na-eche ebe a na-eli ife mmemme ọbụla na-eche abịazie jụba m onye ọma Tochukwu kedu mmanya ga-ewetali kedu mmanya ị ga-aṅụ unu amalibe mma gwafa unu wetala ụmụ mmanya Don Venice wetala ụmụ Don Venice wine wetala ụmụ Don Venice champagne unu enwe Don Venice sweet rose abịazie wetazielu m ya mgbali onwe nwụọ obe Jesu marụ obe tichesia marụ Don Venice amaka Don Venice amaka nke a bụ nke anyị Don Venice mmanya ọma welu Don Venice nwa Don Venice amaka ugobezo imo Don Venice mmanya ọma mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmadụ onye amaghị ụzọ obodo eze anyị ejebe na Brazil na Bepel ndị ọgba bọọlụ mmadụ ka jebe dopa na Brazil dopa na Bepel Brazil ndị ọgba bọọlụ dopa bụ nnukwu mmanwụ dopa na Brazil iyi na-alọlọ inu Chinaza nwanyị ọma ụmụ Igbo niile ewo ụmụ obodo anyị nke ọ bụ na onye na-eme maọbụ onye ọma Tochukwu ka ọ bịa mmemme ọbụla onye na-eme nke onye na-eme ọ bụ onye ọma Tochukwu a onye ọma Tochukwu bịa dosiela ihe ọfụma ụwa niile amalighị o wee dị mma onye jebeli ji olu n'ụlọ amaka ị chọrọ ịnwe nwuli a welu Don Venice ka ị ṅụọ Don Venice amaka Don Venice mmanya ọma onye ọma Tochukwu owije Don Venice mmanya ọma Emeka Chisco na Brazil Nweze Saudi Abroad Mama na Brazil aka oversize na akpụ onye ọma sweet na Brazil UG Click na Brazil Girls Dem Daddy Starboy na Pele Posh Money na Pele Obi Brazil kedu maka ezi nwanne m Youngest Money na Brazil ezigbo nwanne m a anyị amarụla so na onye nwe mmanya ọma anyị na-aṅụ Don Venice champagne Don Venice wine onye ga-ebutela anyị ụbọchị afọ Ugobeze n'ụmụnya Ofi Ugochukwu Anthony CEO Iroba Ago Lagos CEO Don Venice Wine Italian Best Champagne
mmemme ọbụla ị na-eme ibutela anyị Don Venice, onye ọbụla na-egoli, onye ọbụla na-amụli. Don Venice bụ nke anyị, mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani, nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mmụọ ozi na-agwa okwu, ezi nwa m n'obi ọgaranya, Amagunze bụ obodo m. Ngwa ka emesịanụ.